Ọ bụ oge nnukwute ihe ọṅụ nke dapụtara n'Ọdịnsa n'Amansi dịka otu nwaanyị nwere nsogbu n'ụbụrụ isi onye ndị mmadụ ji Mama Blessing wee mara mụpụtara nnọọ nwa nwaanyị ọhụrụ na ahụ isi ike ka Chidimma Ikeanyiọnwụ kọchapụrụ gị akụkọ a. Ha na-ekesasị ya bụ pawuda nwa nyegara ndị ahụ n'ebe ahụ ka o si wee dị n'ala Igbo. Mama Blessing bụ onye nke ahụkwara ka o jupụtara n'obi aṅụrị dịka onye kọmishọna ahụ si wee nye iwu. Onye Woman PG nke Amansi Oriakụ Igobike Chinyere kụtara ya bụ nwa ebe eduziri nne ya duga n'ụlọ ọgwụ maka nneta ahụ. Ka ọ na-ekwu okwu, Honorable Obinabo kenere Chineke n'ihi etu o si mee ewe mmụọ nwa ahụ n'udo ma tụkwa ụmụ nwaanyị ndị Amansi etu ha si wee nyere aka na ya bụ ihe. O kwukwara na gọọmenti Anambra steeti ga-enyere Mama Blessing aka hụkwa na ejikwara ya nke ọma ka ya na nwa ya nwaanyị wee nọkọ n'oge ikpeazụ. Dịka a na-ewetara gị akụkọ a, ya bụ nwa bụzi onye ekujegoro na ministri na-ahụ maka ụmụ nwaanyị nakwa mmekọrịta ọha na eze, ebe nne ya bụ onye na-anata ọgwụgwọ na Rehabilitation Center nke dị na Nteje.